Ndewo. This is Yvonne Mbanefo, and in this video we're going to learn 51 common dialogue sentences in Igbo for daily use. Ready? Let's begin. Ka anyị bido. Ị bọọla chi. Ị bọọla chi. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Kedu ka ị mere? Kedu ka ị mere? Ọ dị mma, daalụ. Gị nwakwanụ. Ọ dị mma, daalụ. Gị nwakwanụ. Kedu ka o si aga? Kedu ka o si aga? Ọ na-aga ọfụma. Ọ na-aga ọfụma. Aha m bụ Ifeọma Ọjị. Aha m bụ Ifeọma Ọjị. Abụ m omenka. Abụ m omenka. Ebi m na Jos. Ebi m na Jos. Abụ m Obinna Kalụ. Abụ m Obinna Kalụ. Abụ m nwa akwụkwọ na mahadum Akaka. Abụ m nwa akwụkwọ na mahadum Akaka. Ka o mesịa. Ka o mesịa. Anyị ga-ahụ ma emechaa. Anyị ga-ahụ ma emechaa. Ngwanụ, anyị ga-ahụ. Ngwanụ, anyị ga-ahụ. Daalụ ọlụ. Daalụ ọlụ. Jisie ike. Jisie ike. Jisie ike. Jisie ike. Ma gị nwa. Ma gị nwa. Ma mụ nwa. Ma mụ nwa. Ndeewo makụọ. Ndeewo makụọ. Ndeewo Nnamdị. Ndeewo Nnamdị. Kedu ka ihe dị? Kedu ka ihe dị? Anyị na-anwasi ike. Anyị na-anwasi ike. Kwechiri. Kwechiri. Kedu maka gị nwa? Kedu maka gị nwa? Enweghị m efe. Enweghị m efe. Ike agwụla m. Ike agwụla m. Arụkarịala m ọrụ.
Arụkarịala m ọrụ. Kedu ụdị ọrụ ị na-arụ? Kedu ụdị ọrụ ị na-arụ? Abụ m nọọsụ. Abụ m nọọsụ. Eziokwu. Eziokwu. Ebee ka ị na-arụ? Ebee ka ị na-arụ? Ana m arụ ọrụ n'ụlọ ọgwụ Konko. Ana m arụ ọrụ n'ụlọ ọgwụ Konko. Ọrụ gị a na-amasị gị? Ọrụ gị a na-amasị gị? Ahụrụ m ọrụ m n'anya. Ahụrụ m ọrụ m n'anya. Ehenụ. Ehenụ. Gịnị ka ị na-emekarị n'ụtụtụ? Gịnị ka ị na-emekarị n'ụtụtụ? Ana m agbakarị ọsọ. Ana m agbakarị ọsọ. Ana m achọ ọrụ. Ana m achọ ọrụ. Kedu ụdị ọrụ ị na-achọ? Kedu ụdị ọrụ ị na-achọ? Ana m achọ ọrụ nkuzi. Ana m achọ ọrụ nkuzi. Ị ga-enweta ya. Ị ga-enweta ya. Imeela. Imeela. Nọnye. Gịnị ka ị na-eme? Nọnye. Gịnị ka ị na-eme? Ana m ezigara enyi m ozi ikuku. Ana m ezigara enyi m ozi ikuku. Ị na-ezipụ ozi ikuku kwa ụbọchị? Ị na-ezipụ ozi ikuku kwa ụbọchị? Ee, gị nwakwanụ. Ee, gị nwakwanụ. Ma mụnwa. Biko, tụọ nku ọkụkọ. Biko, tụọ nku ọkụkọ. Ole ka ị chọrọ ka m tụọ? Ole ka ị chọrọ ka m tụọ? 15. 15. That brings us to the end of today's lesson. As always, remember that practice makes perfect. And if you haven't yet done so, if you like this video, please click the like button and also subscribe if you haven't done so. See you in the next video.